Aha, Igbo bibo, nde nwe obodo. Ndị ihe Igbo na-amasị ebu na moche n'ochie n'ụbọchị tata onye nke gị Egbegbe 1 isi mbido TV nke a na-akpọkwa Emmanuel Chinedu. Ka anyị na-esi okwu ka eke si anyanwụ ama nọ na anyanwụ ntụgharị mana ọ bụrụ na ọ nyara anwụ ntụgharị n'izu gara aga iwe wena gị n'izu a na-abịa ọya anyanwụ nke kacha nke ọ bụrụ na ịzụrụ azụ n'izu gara aga asị gị ṅụrịa ọ bụrụ na ịzụrụ azụ asị gị ebe na-akwa ahụ maka nke ihe azụ n'izu na-abịanụ ọya kacha ewute na gị maka na ụbọchị tata o nwere ihe nsị ka anyị nebagodi anya ị mara ngwa ọbụla mgburu oche nọchie n'oge ihe na-eme n'obodo enwe n'oge anyị na-eji achịrị ọchị ọ bụrụkwa sọ naanị oge anyị ji achịrị ọchị kama n'oge anyị eji ihe nebasị anya dowe okwu agba mara etu o si aga echefukwana na ọgụ ọbụla m nọ ebe a na ọ bụrụ naanị m na-adị anọ na ana m adị akpọta onye ọbịa ọ bụrụkwa na okwu m na-ekwu adịrọ n'ọnụ o mana asị na agwụfu onye furu ọ nara eto aka asụ na-eke maka ya o nwere kataki onye ọbịa mkpọ mụ na ya na-abụ nọ ka anyị beka n'anya maka amarọ m ogwe ụfọdụ anya sị na gọọmenti anaghị eme ihe ha kwesịrị ime anya sị na gọọmenti etiti na gọọmenti obere na gọọmenti enu na ha anaghị eme ihe ha kwesịrị ime mana ajụjụ m chọrọ ịjụ ebe a bụ o nwere ụzọ dị njọ anyị si agba gọọmenti mgbe okpuru nwanne jikọ n'onwe gị ajụọ apụkwana m na-echigata azụ ka anyị ji ezumike anyị chigata azụ ka ngwa nju onwe gị ma ọ nwere ụzọ isi agba gọọmenti mgba na-abịa aha ndị be anyị echigatana ama na mmiri na-ezoro ndị ọma ọ na-ezokwara ndị ọjọọ anyị ka nọkwa ebe a n'oge ihe na-eme n'obodo oge anyị na-eji atapị okwu ọnụ mara etu ihe niile si aga ọ ya kpatara n'ụbọchị tata anyị ji wee buru oche wee nọchie were na-etinyegodi ọnụ n'okwu otu okwu biko mmanya nna ebe ka esi wee pata mmanya ọ tọrọ ụtọ dị egwu mmanya bụ ọkwa n'obodo anyị ka arụrụ ya ofu ihe ahụ anyị na-ekwu ọkwa mana onye na-arụ mmanya anọrọ chebe gọọmenti eziokwu ọ bụrụ na ofu ihe ọ bụrụ na ndị be anyị nwere ike iwere wepụta obi ha ya na ọba anyị ka arụrụ mmanya be anyị ka arụrụ ya na ọmaka ọ bụrụ na anyị nwere ike iwepụta ofu obi hapụgodi gọọmenti tinyegodi ya sọ naanị ihe onye a na gọọmenti ji bụ ọkwụ otu isi ya tas ọ bụ eziokwu na gọọmenti ha anaghị eme ya kwesịrị ime n'inye ọkụ na etu ha kwesịrị isi wee mie abịa n'ịrụ ụzọ ebe ha ndị na-akọ ihe kwesịrị isi wee bupụta ihe ha kọpụtara ha anaghị eme etu ekwesịrị isi wee mie ama na o nwere ofu ihe na-ewutesi ndị mmadụ maazị Obinna aghọtakwana m ihe na-ekwu maka asị na imi ọnụ bebe ime soro ya bebe imebekwa anyị esoro ya bebe maka ọ bụrụ na mgbe e gburu isi oke ntị oke sokwa oyi ama na iwe na-ewu anyị mana mgbe ụfọdụ anyị amaghịzi soro ozie maka na iwe na-ewu anyị emebie ihe ya bụ mgbe ahụ iwe wochiri anyị ajụwa ya ka anyị chọwagodo n'ụzọ anyị esi ihe ewepụ mmiri etu esi amadị etu mmiri a si wee ba n'opi ụgbọgụrụ ndị iwe na-ewe gị ikurisibe ihe gọọmenti nyere nke nwana ha rụtara arụta ikurichazie ya ọkwa mana ibidokwa mmebekwa iwe ha bịa rụkwu ya ọzọ ewerezie ego anyị eji ya arụ ihe a ewerezie arụbakwa nke nwana maka ịma na ha ya arụnarị ọ bụrụ na ịgba moto gọọmenti ọkụ ha eji amaji ụkwụ je ha ya egonata moto ọzọ ego kwesịrị iji were ihe ọzọ ewere ya bido n'isi ọ bụ eziokwu ka anyị nebagodi n'anya ebe ka anyị ya ebido ekene ihe na-eme na sekọndịrị skuul anyị nne na nna ihe a na-achọziri ụmụazị kịta bụ nke a na-akpọ special center ọ na-agwa gị nke na-eme nwa m abụrụzi nke ya na wayek ọnwa nọzie na JS2 asị ya mgba gbaa special center achọrọ ozi ka ọ gụruo n'isi maka a na-achọ etu anyị esi ya amagoro nke a mago echi na 2 amagoro na 6 mgbe emechaziri ihe niile a achọ special center gịnị ka a na-achọ special center ịmara a na-ekwu special center ọ bụ ka ọ nwere ihe ọzọ ihe a na-achọ bụ ebe a na-enye aka azụ ka nwatakịrị wee pasị ya gị bụ nne na nna na-enye aka azụ ka nwa gị wee pasị ya gịnị ka o chere na nwaanyị aba n'ọdịnihu
ka ụdị mmadụ ọ dị ka ọ ya bụ onye gị inye aka azụ ka ọ pasị ya iwepụgo ọgụgụ isi ya ọ na-azụ ụmụazị kịta ihe a na-emezi bụ iru na ebe nwa na-agụ akwụkwọ anaghịzi na-asị nke esipo oge nke anyị ya na-akpọ n'ihe esipo kịta anaghịzi akpụ ya esipo ihe na-akpọzi ya rọs onye isi akụkọ ka m gwara gị ihe mere n'azụ ụlọ m izu a ana m apụta were foto nwatakịrị na-aga akwụkwọ jee ibe o kutere mmiri tọva ya na o mere efere okunyere ya wee were aka ya tinye na ntị were tie biko nsị biko kere ara onye a na-aya gere ya asị na voice training no musician ndọrọ bụ n'ọchị nsị biko ọwụ na akọ ya ejiwe ego ya were asị na voice training na mmiri a onye ahụ o si kute eduro ọ na-eti ya na-ekiri ya voice ya si ara na-ahịa nda mmadụ ana ọkwa mmadụ kụziri ya ihe ewute o wutekarị ya seji ọrụ na ọ na-eti mmiri a na-akpọkpụ ya n'ọnụ ọ ya-eji bluetooth ka ọ ya-eji infrared ọkwebụna ya nne ọrụ na gọọmenti anyị nyere nwatakịrị ọrụ onye enwe taịm ije eme ọdanya nwatakịrị ọ gwara ya anihu nwatakịrị je buru mmiri kwa agba ọ gwara ike isi aṅụ acid ọ gwara ihe mee na ụmụnna m nwoke ihe ajọka amaghị ihe ajọka nwoke kpuru isi ọ bụrụ na ihe ọbụla ji egbu isi ka nkọrọ na ụmụnne na Polu na-eme ya ọ bụrụ ejikwa ọhịa ya nwoke ebe ha na-eje aṅụ mmanya onye kpata o ji adị mma mara ụdị gị na ha na-akpakọrịta onye ọ ji ajụ ihe ọ ya eme ka Polu kwụsị igbo onye mmanya ibi ya were sị ya gịnị ka ọ ya eme wee kwụsị ya Polu o wesị na Polu bụ jam na ọtị anya ya ji echọ ihe ọbụla a na-atụnye n'anya ihe ọbụla eji egbu jam na mmiri ya were atụnye n'anya onye mmanya ibi ya agwacha ya o wee naruo wee jeburu nchụm anya kpọ onye aka anya si gbọ etu aka anya si wee kpọ itibọdịbọ onye o wee bunizie wee je yọba ayịyọ na Lagos ọ yọbazi ayị wee na-eti na gọọmenti na-enyere ya aka na gọọmenti na-enyere aka ihe ọ na-adị akọ na moto ọ pụtara na ya ayọ tinyere ya aka na gọọmenti agbarapụrụ ya gọọmenti agbarapụrụ gị ọrụ iberibe ka anyị kere n'onwe anyị aka mgbe ụfọdụ anyị na-achọ gọọmenti gị nwa na-ekwu okwu ị na-atụ ụtụ isi gị ị na-akwụ taasị esi gịnị ka gọọmenti ji taasị eme nke ego nke a na-enweta gịnị ka eji eme mana isi ebe a pụọ ije obodo oyibo kwụọ taasị ịma na o nwere ihe ikwuru kịta akwa nwere nke taksị a ndị be anyị ka m gweke n'ụlọ eziokwu anọ m ebe a na-ekwu ya esi na-aba mana o nwere nke na-ewute m nke taksị ka ndị be anyị adaghị akwụ taksị ọ jụgburu onwe sugbuo nkapị ọ na-akwụ taksị ka anyị kwuo n'eziokwu maka ọ na-awụ ndị be anyị hapụ obodo anyị wụ Naijiria garuo obodo oyibo a na-akwụ taksị ka ha si eme atio na-eme ebe ahụ mana ịbịa ebe a be anyị si ha kwụọ taksị ọ bụrụ nsogbu nke jụgburu onwe ọma isi na ndị be anya na anya mara ihe anyị na-eme jegoro ihe dị ka okoko efe ebe a na-agba one way nke a na-akpọ one way moto na-abịa n'iru na-abịa n'azụ mana gọọmenti rụrụ ụzọ na-abụ sị ka nke a na-agba etu a nke a na-agba etu nke esi ebe ọ na-abịa nke a esi ebe onye eburu tinye na iro onye a na-agbakwa ihe ahụ o jigideru ihe dịka Lagos Island Ikoyi Lekki ọnyaba ka onye isi dị mma n'aka onye isi dị mma ewure nna ajụ mgbe ahụ ọ gbafere ebe a ruo saịdị ebe ahụ ruo na ebe Ikoyi aja gbawa ka onye isi dị mma gịnị mere ya mba o nwere ka ajụkọ n'onwe anyị ajụjụ anyị kwesịrị ka a na-achọrọ anyị ka ibi ijiji oge ọbụla nwanne m ịmara ị kwesịrị ime mee ya ebe ibi ị na-akwụ ụgwọ NEPA ezi ha na ha nara enye ọkụ nke elekwe na-enyekwuru akwụ nyere anyị kwara akwụ nke n'onwe anyị anyị ga-eme akwụkwọ NEPA emekwana anyị mgba gị na-anakọdị n'ego a nke esi na gọọmenti na ha amaghị ya na-eme enye gị akwụkwọ nna gị nwa na anakọrọ anyị ụgwọ ọkụ ịnakọrọ ego ụgwọ ọkụ rie a na-atụ di mama Nkechi esi na nne gị nwụrụ nọ vileji nke dị jọwụ
a na-eje egbuwe paịpụ mmanụ ọ na-agbara nke a na-agbamara amakwiri ka egbuwe paịpụ mmanụ amara mma ndị ọ ka anyị ga-esi wee ndosana gọọmenti nwana ọgụ nwana ọkwa gị nwatị m anyị kwuruburu m ya mana ọ na-awụ anọkọtakwa echegharị enyekwu na-ewe na-ewe ịjụ ha ka ihe kpatara asị na ha na-ekwuru nke gọọmenti na-asịghị ga-egbuwa na paịpụ maka ihe kpatara na ụmụ na ịnụ ha gbum ma onye gbuwa paịpụ ma onye ọbụla ụna na ihe niile ma gị nwere rere ma nke eretere ego gị niile ha nọ na bank ọ ya dịgide ebe ahụ ụbọchị bank afụrụ ozi gị ụbọchị ahụ ọgwụ ego ga na ọ bụrụ ikpe akụ debere onye iro ka ori mana gọọmenti na-eme ụnụ egbughazi na paịpụ biko o nwere ihe ndị ọzọ anyị eme iji wenyere onwe anyị aka ọ bara uru anyị nọ ọ bụrụ na itinye egwu ka ị na-agụ tinye uche na ya nna ka ngwanụ nke mere izu ọ bụrụ na mgbe m nọ na saịdị Agege na ịkọrọ ihe a wee cheta wee fụ na anyị nwa na onwe anyị eziokwu anyị na-egbukọ n'onwe anyị na e nwere otu onye abụkị ndị ka anyị na onwe ha ji abụkị ndị ugwu Hausa ejide o were baba kai wallahi I touch me wallahi I kill myself na onye ọ na-achekwa m egwuregwu wallahi kai I touch me I kill myself na onye ọ na-asị abụkị never reach like that o say wallahi tell somebody I touch me I die I kill myself one per man wepụta si abụkị kill yourself o say kai wallahi o gada ngwụrụ ọgba nka were mma sụọ onwe gbagam na onye na-achọ ọsọ na-ajụzi onweghị soro mma owozi gọọmenti ka ọ soro mma n'ụlọ akọ ndị niile na-ene anya onye na-achọra wee na-ajụzi onwe ya ahụ soro mma n'anya eketa gọọmenti ka ọ soro mma ọkwa nwa na-agbagidere nda onye ogene onye tụrụ onwe ya mma onye ọzọ ka ọ ya hapụ o nwere ihe anya amara mma masị n'ụzọ esi wee zụlite anyị mana nsị na ụzọ esi wee zụlite anyị ọ asị ka ọ bụ n'ịgbakọ dị na ya n'ihe a isi na gọọmenti amara ihe ha na-eme nwanne m nwoke nwanne m nwaanyị jukọ n'onwe gị ebe ka gọọmenti si wee pụta jukọ n'onwe gị n'ụlọ ọrụ ebe ị nọ na-arụ ọrụ o nwere etu isi ana aka azụ jukọ n'onwe gị nwatakịrị akpụtara ka gị na ya biri o nwere etu isi eme ya ka ya si nọ atụrụ ka ọ bụ maka ndị oyibo na charity begins at home eziokwu gbam etu ihe si na-eme n'ụlọ ama mgbe ihe ọzọ ma etinye gị na ọchịchị gị na-ekpatọdobe ndị mmadụ n'ebeka n'anya n'ụdị ndụ anyị na-ebi kwụsị igosi ụmụazị n'ụzọ ha ga-esi ya bụ mmadụ n'ụwa bụ ọcha gbute ọcha gị si gbute ajọ ihe mgbe ụfọdụ ndị mmadụ ha sị gị mgbe ya bịa Lagos ego briji ụjọka maka ihe ya ihe nọzigbu ọcha si gbute agwọ ọbụla a na-achọ ya eno ọ bụrụzie agwọ enoghi bịa ọma nto mana ichefuo na agwọ nọrọ ibia ọ dị ya pụnata ya n'ọnụ biko onwe anyị aka ka anyị nyere onwe anyị aka nke obere anyị mara gọọmenti na-enye aka ịpụtafụ mmadụ ebe ọ na-ebe waya ọkụ tinye mgbu adịna nke tozi gbasata gị ọrụ ihe gọọmenti mana ọhịa anyị ịpụtafụ mmadụ ebe ọ na-eme ihe ọkwọtiri ime kwuke n'okwu kwugene etu a nsi ekwu kwukene ma ya bụzie na anụrọ maka ọ bụrụ na ikwuo ihe o gosiri na obi gị dị ọcha atụ na onye mmadụ nwere n'ime ya ka ọ na-ekwupụta biko ọ bụrụ na enyefe gị ọtụtụ mmadụ n'aka gị na-edo ndị anya gị do ha anya gosi ha ezigbo ndụ ọ bụrụ na ị na-eme etu a onye nwe anyị ya gozi gị nye gị ọtụtụ mmadụ ọ bụrụ na enye gị mmadụ ise gị na-edo anya ọ kwere gị na-edo anya ọ mmadụ iri ka ị ga-enedo nwa anya nyekọ na nwaanyị aka gị nwa bụ onye nkụzi nọ n'ụlọ akwụkwọ ihe nọ na-achọ abụrụ ozi kụziri ihe nọ bụ nke agha ijiri aka gị depụta ha bịa gori ya ọ bụ na ha egori ya nke ọ na-akpa handout ọ bụ na ha egori ya n'ọma ọbe ka ọ na-ajakwa ojekwa ọ ya nọ n'ụlọ akwụkwọ
ọ bụ na onye ego onye ga-ahụ ya o jogbuo onwe ya mara ama na mkpụrụ ọbụla onye ọbụla kụrụ o yi erite n'atụ ya o yi erute ya ọ bụ na o rutere gị o yi erute ụmụ gị ọ bụ na o rutere ụmụ gị o yi erute ndị nke na-abịa biko ụmụ Igbo gị bụ onye na-ege m ntị onye Igbo na ihe Igbo na-amasị jụke n'onwe gị ajụjụ o nwere ụzọ ọ dị ka ihe esi ya enye aka n'ebe ahụ ị nọ ka ihe wedịrị anyị mma mana echefuna na oge dị etu a n'ụbọchị ọzọ mụ na gị ya na ebe a na-egodi anya na ụdịrị ihe a onye nke gị egwe 1 isi mbido TV onye nke m gwakene ndị be anyị biko na ndị be anyị Igbo mma mmanụ Igbo mma mmanụ Igbo mma mmanụ rienu nwanụ ọ na-afụ ka anyị si were kwuye taa eziokwu na anyị pụtara ebe a anyị na-abụ n'onwe ya anyị nọ ebe a onye a na-apịa argument a na-apịa mana a sị afọ eziokwu si kwuo ọ dịrọ mma mgbe ụfọdụ anyị nwa na onwe anyị na-emebisi ihe gọọmenti na-edozi eziokwu na asị na gọọmenti na-ezu a na-ezugodu ka anyị nwa dozibe maka na o nwere izu ha azụkọta o mere izu oyi eru ike agwụ ha bikonu ka anyị mara na omebe ọfụma ka anyị dozibe na onwe anyị ọfụma bikonu ọ bụrụ nsogbu mgbe niile anyị eburu nsogbu tinye n'isi ka anyị ga-eji wee gaa n'ihu ọkwa ya ka nsị ka ngwa ọnụ mana unu echefukwana ọkwa m nwa okwu aha na-ekwu maka ya MC Grama ọkwana ya onye isi akụkọ mana ndị be anyị ha anọ na n'onu m ka m si wee kwu ya daalụ gị nọnyere anyị n'ụbọchị tata amakwa na nke ama mbụ izizi n'ikpeazụ ya ọzọ ọbụla mkpọrọ gị bịa nọnyere anyị gị nwa bụ onye gere anyị ntị ekene ngụ nke ukwuu mkpọkwa gị n'ụzọ ụka dị etu a ka mụ na gị na-abụ n'ọkwa tụpịa okwu ọ bụrụ na ị chọrọ isonyere m nke a na-akpọ na soshal midia ị nwere ike isonyere m na Instagram na-ema Chinedum isi mbido TV isonyere m isobekwa m ga na-esonyere gị ọnwa ihe ị chọrọ ịgwa m ma ọ na o nwere ihe ị na-azụ ma ọ na o nwere onyinye Chukwu nyere gị ịchọ ka mụ na gị na-abụ nọrọ a na etu a kwupụta gbasara ya ị nwere ike isonyere m na Instagram na Chinedum isi mbido TV gwa m gbasara ya mma akpọta gị ebe a mụ na gị anọrọ ebe a tinye ọnụ na ya kọwapụtara onwe ihe ị na-eme ha marakwanụ maka adị na ahịa dị mma na-ere onwe ya mana nwanne ọkwa ahịa dị mma ịgwara ndị mmadụ na ọ dị mma ọ ya nwa ya ere onwe ya izu ụka ọzọ anyị na-agaghị ya anọ ka onye ọbụla biri daalụ